Ndewo, aha m bụ Ijeọma Akụbue. Taa anyị ga-eme numbers, ọnụọgụgụ numbers 1 to 10. Otu. Efere ole? Otu efere. So how many plates? One plate. Efere ole? Otu efere, one plate. Otu, one. Abụọ, two. Abụọ, two. Efere ole? Efere abụọ. How many plates? Two plates. Efere abụọ. Atọ, three. Atọ, three. Efere ole? Efere atọ. Atọ, three. Anọ, four. Anọ, four. Efere ole? Efere anọ, four plates. Efere ole? How many plates? Efere anọ. Anọ, four. Ise, five. Ise, five. Efere ise. Efere ise. Isii, six. Isii, six. Efere isii. Efere isii. Asaa, seven. Asaa, seven. Efere asaa, seven plates. Asaa, seven. Asatọ, eight. Asatọ, eight. Efere asatọ, eight plates. Efere asatọ. Itenaanị, nine. Itenaanị, nine. Efere itenaanị. Efere itenaanị. Iri, ten. Iri, ten. Efere iri. 10 plates. Efere iri. Daalụ o. Do you want Igbo lessons for your child? Register them now at igbostudy.com/children-Igbo-lessons. Igbostudy.com/children-Igbo-lessons. Okay, register them for this online Zoom Igbo lessons. Now, ngwana o, kodi na sokwa Igbo.